There's a time that the Israel came to Enugu. We went there together. We argue. The Israel find out that we are not the same. We see that Israel came. Is we senior Israel. We're the first creation before Israel. It did not come from Israel. No Igbo land that come from. No Enugu Aguleri that came from. Tell that man is a bloody liar that put two graves. Say one is for God and one for in Bible, because they are not scholars. In Bible, you, my father, my name is in the Bible. Ramas. You cannot go to Jerusalem without passing through the Rama. Let me claim that my father Rama lives in Jerusalem, that we are from Rama, where prophets live in Israel. So any name they saw, because they saw God, they started answering they are from Israel. They are liars. Aka ji ọfọ, ka anyị gbadata ka ọ duba ya. Ka anyị bidogoro na obi gị ebe a ị na-ekwu na ọ bụ Unuwa kpọmkwem bụ ndị bụ Nri. Yes, we are the aborigines. That is Akankpesi na Diodo. If it Akankpesi na Diodo, Ifitenri, or now called Ikenganri, we are the aborigines. We are here for over many thousand years before the second settler, Aguku Ugbene. They live at Ugbene. That's a great came from Ugbene and from Igala. Most of them are from Igala, Ugbene. They don't even know where they come from. That's why they go from Kogi. From Igala is ruling over them. Maybe because Enugu Aguleri has got autonomy, they started claiming to be the head of Igbo land because the Aguku that came from them normally go to get to Ududu there. If when they went to get mud from there where they put the skull of the Eze who has passed away. So that's why they started the Obidie Wenyeso, because he rebelled against the town. Instead of Obidie Wenyeso, Adama people to crown him as a king of Nri. Adama have the right and the power and authority in the kingdom. One of the oldest settlements. They are the owners of Nri. Instead of him, they want to agree to go and crown themselves. They make themselves jest of themselves. That's why grace started rising up that they crown Nri. How can? It's a pure lie. Nri is the head of Igbos. We are here for more than 4,000 years. We are here before Enugu Aguleri, before Aguleri himself. We have been existing. Yeah, we have been existing. Ndị bụ Nri. They call it Ndị bụ Nri. Aka mkpịsị na Diodo. Ndị bụ Nri. Aka nkwụsị na Diodo bụ Nri bụ Nri. The aborigines of Nri. Yes, of Nri kingdom. Ọnụwa sizi ebe a jee Israel maọbụ Jew. I said, don't to put a word Israel, comparing it with Igbos. It's lie. What It's is a it big what lie. Is it called Igbo? Nothing Israel. like Or it. ndị Listen, what is ya ife jikọrọ Igbo na Israel bụ na na asị na ndị Igbo na-eme ka ndị mpaghara nke Israel. Ọ ndị researchers isi chi enwe America esendere ka a ga-agedo ndị ya na-akpọdo ndị Igbo, kedu ndị fa bụ ndị ọcha wee bịa n'ala Igbo wee mechaa all research wee jee gbata American president na ndị a bụ ndị a kpọ the wandering Jews of Africa, ebe Jews si wee bata na anyị na-eme dịka ndị Jews, dịka etu a ndị Lebanese na-aga. That's why ndị Lebanese na find it difficult to establish where Igbo man is trading. Ebe onye Igbo nọ, the Lebanese adịghị abịa, ndị Jews adịghị abịa, because anyị na ha nwere ofu ụdị acumen ya, anyị na ha na-eme ofu ụdị agba. Ọ bụrụ na anyị si na Israel, nke a bụ kpọmkwem onye Igbo ọbụla nọ mgbe ọfọ gbọọ yinu. Aka ji ọfọ, ọ dị maka anyị weziri ya kezizi ebe Nri ya aborigine dịka isi kwuo si gbasabazie, maka na ụfọdụ kwuo Okay, thank you. Ụfọdụ wee ike na-asị na ha wasi Nri. Yes. Nri Nri bụ the aborigines and the more than 250 towns immigrated from Nri. I'm the Igbo. chairman that I host them during the time when Obidiegwe Onyeso is alive. I host them from Kwara, from Imo, all part of Nigeria, all part of Southeast. Enwe ndị Nri nọchi ebe niile. Enwe ndị Nri nọ n'Enugu. Part of there's so many. Enugu Ezike is part of Nri. All Nri spread across all the Igbo nation. Mowere. Nri is a pathfinder. Let me tell you one Anyị bụ thing. Nkanụ, enwe Nri dị na Nkanụ. Yes, let me tell you. In Mgbo, ọ ya bụ Nri chọta ụzọ. Nri wee pathfinder. Nri chọta ụzọ. Ọka amanye otutu. Ya akpụkpọ ụzụ. Arọ abata ahịa azụba the entrepreneur. Ọ akwọ na-atọ Igbo siwere Igbo. Igbo ji wee biri eji wee nwee alọ colony. Nwee Ọka Arọ. colony. Nwee Nri colony, ndị Nri gbasara ma Enugu State ma everything. Fa na-abịacha, fa na-abịa e-pay homage. Even during the time Tabansi Udene, fa na-abịa e-pay homage. This is the truth. That's why I swear with my life, with the life of my children, to destroy those who start telling lies. We know about Enugu. We know how they started with how they changed their name and everything. For them to come say Umunri, it's just M.O. Mbola Kwacha who started the club Umunri. There's no town like Umunri. There's no king like Umunri. So I don't like people coming to destroy the history of Igbo nation. While we are alive, Nri bụ Nri, the aborigines of Nri Kingdom, when I'm speaking, who then will speak? I will tell him, a sị na ekwe dakwa ụda, mgbe afọ osisi eji wee tụọ ya. Yes. Who will talk?